Ụmụ Nigeria na trabayi niile kedu ndị kacha ego Igbo na Hausa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kacha ego donu Igbo donu ụmụ Igbo n'ụnụ kalịsịrị ọnụ nwa ka esi agba mbọ unu na-ekwechili unu nwere moral ntụalụ unu ga-ekwekọ shọtụ unu si achụ ego chizie n'otu afọ tụ anụ gbaghọ Igbo na-amụ na mụ na-ekwu ọbụ jikobio threat of Isiala Zoo. Because of that, Otulini Amara is in Oranganata. Obu one nine woko, Obi Yan woko, Obu somebody, Oyesi, La Cabinet, Lecharanya, say, Law was requested, you do any police. Or not for Raya, Ya Loraria. Emele, Blandi, my Belatambo. The formal celebration. How long is it? Of a very brief ceremony. Nagimen the Penabella AC. Obian Nigeria said, oh, yes, the Mbangwalila Chia chief. Because or the longer or the other have a chief. Every chief. Or the other have a chief. Number chief. Okay. How about the Kalani chief? Yeah, no later. I had the lame. We are not in the chief today. So, on that note, I can say, HLAH, we will formally address my Chief Charles Anaba. Or the Chile, my brother, this celebration. So, on that time, I'm honorable Chief IC Mangwe, Umba one of Umunan Sulu. So, on that note, I can make all leader Chief Charles Anaba. Lawania. Because, okay, 1 year now, yeah, okay. Automatically, we are chief. 1 year on la law. Boy, other law, they was a so I call that Chief Charles Anaba. Because, oh yes, Mbabile. Other Abona chief and honorable citation. You go now. Amen. I declare you to make a black number to Tata. Kind of the Biese, Kunema, Tato, Essence to the Maya, Ancient Kingdom. Laha, one man walking, oh, as a little Kukota. And I said, because Zemo Yezai, Kunema Tato, Israel Majesty, Patrick Chinanaba. Gozeno, the Bogoni, Pudio to Gotata, Nenga Bohono, never thought that we never tie into Lotu. Napa Rochinate, because ever my saying make a word going on Chesa. Go Banamana, La Emanania, Langosing Kineria, Dagadi, Huda Hofta, Indigendia, Kanimo, Eho, Edema, Lama, Limogodo, with the top of the Grabuchin. Gozie na ya ụbọchị tata gozie ndị ọbịa niile gozie ndị nwere eze nsachi gozie ndị chọkwa nwanne nwoke ọbịa ma ndị enyi ụmụnne ikwulu ibe ka anyị na-ewere mmemme aha ya n'aka Chineke iwere aka haziere anyị otu ọ ga-adịghị mma n'ahụ
dịkwa anyị ọnụnwe anyị dịka ndị ikere n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Another type of respect known before. You can command yourself in that area. Today, I walk out and I go with chief. If I want another respect, so much. The India Lille, I'm going to say, I'm going to say, so I'm for another Palestinian that done. They said, just on our back.
dịka mgbe anyị na-eme ochie ma na-enọ ya Palestina find a word people are go okuna go enyanka mbobla okuna mbalisi emala hwe owotro egagi biya da bala ngabla niche echo China simijibo konge bre ko yenisi obo kunka obo gondo obo gondo obo kuto obo wichika teziro lo ayi da su chine tede ne le kwalo ebi ko kuna bukaya igi ko kuna kulunka igi ko kuna kulundo igi ko kuna kulaga limu omumo ko mumwa udubraji udubarede igi no maramando chine tube bangwane le kwa sai ndario chine tube sura ndwa na Jesus Christ in the Kenamba kando ko ganin mobile yeji kiburo bua nyara kan hali nende lono nga bezio pozio ba bezio ku ihu madu ihu Chineke meda gabo meda lalo ta anye wele to pasabe se nkabru keriwo Dadre malo toto. Dadre malo koto. Dadre malo anyas. Jesus. Omega na one. When I'm back to bed. Ode kubatara mondo kubatara mo kalimu kubatara mo ka mera ga ife ya gefe fo mojo gefe ya gefe batamo fe ya ferenka fero kalimu ferede ma na haji kena bukaka abe lagi ya wala ne balaka gay balaka ke to mojo gay balaka ke to mojo gay balaka ke to mojo muri ya kana ni baby ngoma ai sikini ka na Umu Nigeria na taba yini leke dundi kachu ego Igbo na Hausa Yoruba kamu na juke dundi kachu ego Donu Igbo donu Umu Igbo nunu kalesele Onu mwakesi abambo Unu nekwechili Unu nweli morali Ntuwalo unu gekweko Shotu unu sachu ego Chizi ano twafu anu power I'm on the moyaba Oba sigo now Igbo namu nekwe Babu chikobio Salako Nunu choko sinazara Sinobi wefenite Ibandi mbosi na ro Ekwedi gane teri mwe na nya Pebago probu chikobio Iba mwezudo na aro Ekwendi mbosi na eti Mwimweni karabago Ekwe mwezudo na eti Na fugo no mwe kunia Uya mwewu Umu Igbo
anyị obianụ ka chụalụ okenye na anọ n'ụlọ bụ nwa mmụọ n'ọgbụ ihe nyamụmegwu na junu majudo were gaba ụmụ Naijiria na-atụ abaghị niile kedu ndị kachụ ego Igbo na Awụsa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kachụ ego asị ndonu donu asị ndonu donu unu na-emesibi ike unu nwa ka esi agba mbọ unu na-ekwechiri senu unu nwere moralụ ntụalụ otu unu si achụ ego nwere ụlọ ọzọ bụ ụtụ anụ kwa ebubrebụ chikobio na mụjere ugbo Awụsa jedu ọba dudu n'ime Igbo na Awụsa Yoruba kedu ndị kachụ ego ejepụrụ ma na Yoruba jụọ ma ajụjụ mmadụ iri na Naịjirịa n'ime anyị n'ụnụcha kedu ndị kachụ ego egwuru bọọlụ mụ ka mmalibele n'ụwa child confirmed adjustment in Nigeria nwere uche na-anya mmiri marụ n'anya nwanne m na-akwa na-elekwu omume na kọgụ onye Igbo adịrọ n'ime ya ma chacha n'ọbụ ndị Awụsa na ndị Yoruba ọ bụrụ nwa mgbe ka mara bụ isi ka ọ bụ na agụba dịrọ nkọ ka